Ndewonu. Greetings and welcome to the Igbo Teacher. In our previous video, we treated how to count 1 to 50 in Igbo language. So in today's video, continue from 51 to 100. Mgbe gara aga, ihe anyị tụlere bụ otu esi agụ ọnụọgụgụ site n'otu wee ruo na 50. Tata, anyị ga-ebido na 51, 51 wee ruo na 100. Ngwa, ka anyị bido. Let's begin. 1, 51, 51, 51, 51, 10, 10 into 5 plus 1. 52, 52, 53, 53, 54, 54, 55, 55, 56, 56, 57, 57, 58, 58, 59, 59. You can say 59. You can say 59. In my previous video, somebody was asking me, "I know of iteghete o, I don't know of itoolu or itenaani, because in my place we say iteghete." And I made her to understand, emere m ka ọ mara na itoolu, itenaani, iteghete, they all mean the same thing. You can use any of them, you are still correct. Ha niile pụtara ofu ihe. Itoolu, itenaani, iteghete, ha ncha pụtara ofu ihe. You can use any of them, you are not wrong. 60, 60, 60, 10, 10 into 6, 60. That is 60. They're trying to tell you in Igbo that if you bring 10 into 6 places, that is what makes 60. As simple, it's just as simple as ABC, just like in our English numeral. 61, 61, 62, 62, 63, 63, 64, 65, 65, 66, 67, 67, 68, 69, 69, 69, 69, 69, still the same 69. 70, 70, 7, 70, 70, 10, 10 into 7 places, 70. Iri, iri, when you bring iri, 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 10, 10, 10, 10 into 7 places, that is 70. Don't forget, 70, 70. 71, 71, 72, 72, 73, 73, 74, 74, 75, 75, 76, 76, 77, 77. 78, 78. 79, 79. 80, 80. 80, 80. 10 into 8 places, 80. 81, 81. 82, 82. 83, 83. 84, 84. 85, 85. 86, 86. 87, 87. 88, 88. 89, 89. 90, 90, 90, that is 90. 91, 91. 92, 92. 93, 93. 94, 95, 96, 96. 97, 97. 98, 98. 99, 99. 100, 100. You can say narị. Narị is just 100. But when you add otu, that is 1, to the narị, it means 100. 100, 100. That's the end of today's learning. Till next time, thanks for watching. Don't forget to subscribe, like, and share this video. Udo dịrị unu. Ka ọ dị.